Iwe kene Gọvanọ Chukwuma Soludo maka imebe nke ọma ya n'ụzọ dara ụda. Otu jikọrọ ndị nwere keke Tricycle Owners Association of Nigeria TOAN alaka nke Anambra steeti esonyego n'ọkpụkpọ oku a na-akpọ ka mmadụ niile kwado gọvanọ na osote ya maka ịchị nke ugboro abụọ dịka ha wepụtara akwụkwọ stika a na-amado amado iji wee kwado ya bụ ebumnobi dịka ha gụpụtakwara ihe aka gba ụfọdụ na-echere ndị otu ahụ. Onye ụlọ anyị bụ Kenechukwu Chukwudi gara wee wetara anyị akụkọ a n'ozuzu oke. Isi oche ngalaba TOAN nke Anambra steeti bụ Maazị Donatus Ezeawuna kọwara na gọvanọ site n'ọlụ ya nke onye ọbụla hụrụ n'anya bụ onye kwesịrị ịchị ọzọ nke ngalaba ahụ na-enye ya nkwado ma kwukwa na otu ahụ kwesịrị ka enye ha ugwu kwesịrị ha yanakwa inwe mmekọrịta ha na gọọmenti. Onye bụ onye isi oche ngalaba ahụ na Ọka bụ Prince Collins Ọzọjiọfọ kwuru na ọgbakọ ahụ bụ nke ịkwado ezi ọchịchị nke gọvanọ Soludo na-egosipụta ma lụtụkwa aka na ndị niile nọ n'otu ụgbọala na-akwado ịkwado ya maka ọchịchị na-abịa n'iru n'ụzọ pụrụ iche. N'okwu ha, kọmishọna na-ahụ maka ụgbọala bụ Patricia Igwebike nke injinia Michael Obiekwe nọchitere anya ya yana onye isi oche okpuru ọchịchị Ọka South bụ Prince Chinedu Okafọ nke Sir Peter Uyawune nọchitere anya ya kenere otu TOAN maka nkwado ha yanakwa ka ha si agba mbọ ịkwụ ụtụ isi ha inyere gọọmenti aka ị na-alụ ọlụ ya. Ndị ọzọ kwuru okwu n'oge mmemme ahụ ndị gụnyere onye ọchịchị otu ahụ na okpuru ọchịchị Onitsha South bụ Maazị Chidi Ọha yana onye isi oche otu ntorobịa obodo Ọka bụ Comrade Ikechukwu Ezenwa yana ndị na-anya ụgbọala keke bụ Samson John yana Victor Nweze kenere gọvanọ n'ọlụ ya ma kwukwa na ịkwado otu ahụ na inwe mmekọrịta ha na gọọmenti bụ ihe ga-eweta ihe pụrụ iche. Site na Ọka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.